Ọkabisi obodo Anambra State ahụtago mmiri ozuzo ya nke mbụ na mbụ n'afọ a n'anyasị ụbọchị Fraịde ma bụrụ nke kepụtara ndị bi n'Ọka ezigbote nzeda ume ndụ site n'oke okpomọkụ a na-enwe. Onye ụlọ anyị bụ Kenechukwu Chukwudị gara weta echiche ndị bi n'Ọka nakwa gburugburu ya maka ọrụ anyị akụkọ a kwuo na ndị mmadụ kwuru na ebe mmiri ozuzo nyere ha aka iji wee rahụ ụra jụụ. Gere ka o si wee kọọ ya. Nzaghachi ya Maazị Emmanuel Edo onye nkwere Ọka kwuru na ọtụtụ ndị mmadụ bụ ndị nọ na-eche ka mmiri ahụ zoo ma kenekwe Chukwu maka ya n'ihi na o mere abalị wee dị jụụ. Onye nke ọzọ Maazị Chinedu Okoye onye ọkpụnọ nke Ọka nke dị n'Ọka Capital Territory okpomọkụ dịnụ mana egwu nke bụ na mmiri ahụ zoronu enwerali ụzọ ndị ọ na-achọ imebigasị wee kpọkwuo ndị ọrụ ngo ka ha rụọ ọrụ ọsọọsọ iji wee hụ na arụsịrị ọrụ tupu mmiri abịa. Ka ọ na-ekwukwa okwu, Oriakụ Ngozi Ude onye na-akọ ugbo kwuru na mmiri ahụ nyere ya aka ka ọ lara ụla nke ọma ma belata ego ọ na-eji ego mmiri ọ na-agba na ugbo ya. Onye na-akwọ ụgbọala Maazị Tochukwu Nnajide kenere Chineke maka mmiri ahụ wee kwuo na oge udu mmiri na-abịa n'ike wee nwekwa olileanya na a ga-enwe nnukwu ihe nnweta nke ugbo n'ime afọ a. Ndị ahụ niile mechara dụọ ndị Anambra State Waste Management Agency ka ha gbaa mbọ lụsi ọrụ ha ike iji wee hụ na ekpochara atịtị niile dị na ebe dị iche iche ma hụkwa na ọwa ide na-aga nke ọma. A chọpụtakwara na enweghị ihe mmiri ahụ zoronu mebiri na ebe ndị ABS gagasịrị n'Ọka.